UGWUMBA paniela no Wagandi Belugala no UGWUMBA paniela. Tupu ndị ụka abata obodo anyị bụ ana Igbo, ọ bụ arụ bụ nwaanyị ịgba n'ezi. Ọ bụrụ na ị na-anya n'akwụkwọ nsọ, ị ga-ahụ na ọ dị ọtụtụ iwu dị iche iche nke Chineke wepụtara sị onye agbakwana n'iro, onye agbakwa n'iko, bụ nke gụnyere iwu nke ji ndị na-anụbeghị nwaanyị ma ọ bụ ndị na-anụbeghị di, nakwa iwu nke ji ndị nọnara di na nwaanyị. Akwụkwọ nsọ megidere ya. Ihe a mere ụfọdụ n'ime anyị ji kwenye na anyị bụkwanụ ndị Izrel, maka na ọtụtụ iwu ndị ahụ bụ nke dịwanara ọkpụtọrọkpụ bụ ndị anyị na-edebe tupu ndị ụka abata. Ya bụ na mmadụ akwa n'iko ma ọ bụ mmadụ agbana n'ezi abụghị tata ka o bidoro bụrụ iwu n'ala Igbo. Ikekwe isoro na wee nụ ọtụtụ akụkọ dị iche iche gbasara obodo ụfọdụ na-abụ erute ọ bụrụ na nwaanyị gbaa n'ezi, ihe nke a ma ọ bụ nke ọzọ emenwe ya. Ụfọdụ ekwuona na ọ bụ ara. Ọ bụghị naanị nwaanyị, o metụtakwara ụmụ nwoke, kama na ọ dị ka a ga-asị na ọ karịrị njọ n'ebe ụmụ nwaanyị nọ, mere ụfọdụ ụmụ nwaanyị ji asị si nekana ya bụ ihe anya. N'ụbọchị tata, soro anyị ka anyị gaa ruo Nsukka. Ọ bụghị naanị Nsukka, anyị ga-aga Nsukka zone, bụ nke gụnyere imetụ okwu n'Enugu Ezike, ebe anyị ga-ene anya ihe gbasara ntọala nke omenala ahụ bụ na nwaanyị gbaa n'ezi na ọ ga-anyị ara ma ọ bụ ihe ụfọdụ eme ya. Ọ bụrụ na ị sonyere anyị, ị ga-amata nke bụ eziokwu, maka akụkọ akọ nara m ihe edere na ụmụ soshal midia aka na nkụ. Ya mere sonyere anyị n'oge ụgbọ njem nke ụbọchị tata. were ofu ọjị waka chista anụma oshinu ndị ọbịa na-asụ na ọ bụ ọ dịrị ụlọ maka onye ebe oshije iwe ọ gara ule. Yes. Eze toka abịa ma chịkwa onye pụrụ ime ihe niile, onye anyị nọ n'ime enyi, onye ọ bụ ya na-enye ndụ, gị na-enye ihe niile na ụmụ na-emu ndị bịara be mụ bụ His Royal Highness Igwela Nsukka Chimereze one of Ezamanedemuru Nsukka. Ana m asị gị chịkwa onye afọ ọma, ụkwụ ọma ha ijije bịa be mụ bụ ụkwụ ọma ha ijije lakwa ezinụlọ ha hapụrụ. Onye nsọ anyị na-asị gị chekwebe ya n'okporo ụzọ, okporo ole rubere ihe isi, ka e wee na-enye gị bụ Chineke pụrụ ime ihe niile otuto. Onye nsọ anyị na-ayọ ọnụ gị na anyị bụ ndị ha bịara be na be anyị bụ Ezamanedemuru Nsukka, ihe gozi anyị anyị, ụmụaka anyị goziri anyị, nwunye anyị goziri anyị, ukwu na ibe anyị goziri anyị, ndị nne na nna anyị, na anyị niile ga-anọrọ wee na-enyere gị bụ Chukwu otuto, ka ha na-agbagharị ịghọta maka ọdịmma ọdịnala omenala Igbo nke ga-adịgide, na ọ bụ na achaghị gị ahụ gị ka ilile anyị na-eme nke wee wetara ha asọ gị otuto. N'ikpeazụ na anyị na-arụ n'udo n'isi anyị, n'isi ndị anyị inyere anyị ka anyị letere anaghị abụ igwe n'ike n'ime ọja ka anyị taa anụ, tata ndụ, tata amara, tata ngozi, tata ịfụnanya, tata ịdị na nwanne na nwanne. Anyị na-asị gị Chukwu onye afọ ọma, gozi ọjọọ agozi asa gị Jizọs Kraịst onye nwe anyị. Nri ọbịa Oge ndị Igbelukwara nụ, Igbe zukọtara nụ, UGWUMBA paniela nụ. Oge ndị Igbelukwara nụ, Igbe zukọtara nụ, UGWUMBA paniela. Ọ bụ eziokwu na-abịa n'Igbo Nsukka na ọ bụrụ na nwaanyị nọ na di gbaa n'ezi na ọ ga-anyịwara. Ya bụ ọdịnala, ya bụ omenala, kedu etu o si bido na mgbe o bidoro? Ọ bụ sọsọ ụmụ nwaanyị ka nwere etu o si emetụta ụmụ nwoke? Ụmụ nwaanyị bụ ndị ha bụ ihe dị n'ahụ karịa, ọ dị ha mma ya bụ omenala ka ha chọrọ ka a gbanwee ya? Ọzọkwa wee bụrụ, enwegoro ụmụ mgbanwe dị agha kamgbe a malitere ya bụ omenala, ka ọ bụ etu ọ dị n'izizi ka ọ dị ugbu a? Maka na ụfọdụ na-ekwu na ya bụ ihe adịghịzi ire. Anyị ga-achọkwa ịma ka omenala ọ na-enyere ụmụ agbọghọ na ụmụ okorobịa ndị si mpaghara Igbo Nsukka aka n'ebe ọ gbasara ịnụ di na nwunye. Ọ bụrụ na a na-egosi nwata awọ n'ikpe okwute, ekwesịrị ịdị na-arụ ya aka, ebe ọ bụ na anyị mara na awọ na okwute ọ nọ n'ime ya na-eyi. Ya mere anyị ga-eji gbado Igbo Nsukka ugbu a ka anyị na ha kparịa, ka ha kọrọ anyị ụmụ ihe dị iche iche, etu ọ dị na mbụ, etu ọ dị ugbu a, na etu ha sikwara chọọ ka ọ dị ma ọ bụ n'anya na ọ ga na-adị n'ihe gbasara omenala nke nwaanyị ịgba n'ezi wee nye ara. Ọ bụghị naanị nke a,
ọ dị ọtụtụ ihe ị ga-anụ bụ nke ga-eme ntị gị ọ daa iwu taa. Ya mere sonyere anyị dịka anyị na-aga n'ihu ka anyị gbapụ ya ọsọ. Okay, afam bụ Right Honorable Kelechi Ogilija, former Councillor Esodo Ward 1, Aji to be precise. Aji dị n'ebe? Aji dị n'Enugu Ezike. Ya wụ ebe anyị nọ bụ n'Enugu Ezike? Enugu Ezike ka nọ. Ihe dị na Ndish na Enugu Ezike, because as one Nsukka, on Enugu Ezike ka dị nsọ dị very well. Enugu Ezike ka na-asọ dị nsọ very well. Ihe gbasara Ndish, old as Enugu Ezike itself, because ịma ịbịa na Enugu Ezike anyị na-follow exactly ihe a dị na Bible, because even ihe dị na Bible before na ya ndị ụka bịa na nye enwego omenala na Enugu Ezike, and omenala enwe forbidere onye bụ na di ije di na nwoke ọzọ. O nweche ọ bụ na agụgo ebe a na-edeche sleep with another man, run mad. That ya na bụcha capture ndị mmadụ na-edesi na different platform ha na-edeche ya. Ịbịa na Enugu Ezike, o nweche different stages ihe dị na ịlụ nwanyị. Ọ bụrụ isi na alụ ijiri ọnụ si na ya nwa na-alụ nwaanyị a, ijiri ọnụ nkịtị si na ya na-alụ nwaanyị a, onye anọrọ na nsọ, ị ga-eme omenala dị na nwaanyị a before nwaanyị anọ na nsọ. Yes, ọ bụrụ iji mebi ihe a na-emeche kịta na ya emego onye engage ma ya emego like this, onye mere engage onye anọrọ na nsọ, ị ga-anụ nwaanyị a lụọ ya ofụma. Ka esi anụ ya ofụma, one, o nwere ha na-akpọ ntaị ụka. Ihe a bụ stages of marriage, asụ ya n'oyibo. Ịta isi ụka ị ga-agba nkụ. Ọ bụ na ịdị observant, oge a na-agba nkụ, o nwere mmanya na-ebunye nwaanyị a ji achọ di ya. Mmanya a dị ka asị na communion. O buru mmanya a bụ nye ya di ya. Iwe ọcha na di ya ga-eje ego tinye na kọpa oge ọ ṅụcha mmanya, o wechie ezinụlọ ya ego a na kọpa. Ihe a na-enwego union, a na-enwego communion. So ihe ọbụla o mezi ọ nọzi na nsọ. Yes, nwaanyị nọzi na nsọ, ma nwoke nọkwa na nsọ. Ịma story a na-akọ, ọ na-abụ a na-asị nwaanyị sọ nwaanyị mba, nwoke nọkwa na nsọ. Abụ m Chief Edoga Cletus Ozioko. Isizi na abụ m cabinet member of Igwaruwa, wee mechie wee bụzara okenye na uwe lezama. Anyị nụrụ akụkọ na nwaanyị ọbụla anụrụ, nwaanyị ọbụla bi na dị na Nsukka ada agba n'ezi. Ọ bụ eziokwu? Ọ bụrụ na ọ eziokwu, ị kọọrọ anyị etu o si malite, maka anyị mara na enwere etu o si malite. Good. Eziokwu ka ọ bụ. Na mgbe ochie, na ọ bụ na alụta nwaanyị na Nsukka, ọ latabe di. O nwere ihe na-akpọ nna di. Ebe dị asịtụra shrine dị. Nwaanyị ga-eshie nri paje n'obu ebe ọnụ nna, ihe na-akpọ bụ ọnụ nna. Onye bụ onye isi de ga-ejiri nri anwa wee gọba ọfọ gọcha na directi na sensorial staff na onye abụzikwa nwunye unu na ebe ọbụla unu ọ na-eje unu ga-ahụ maka ya. Etu a ka esi eme mgbe ochie, mana Christianity ka ihe shiwed mechere bịazie ada emezie asị na ọ bụ ihe jọrọ njọ. Dono onwe ndị na-achọ ka ha reform nke ha by mee cooking food, erikọta ọnụ asị oke na ha anabata gị na-emere ozi n'ụdọ na-aga arụsị. So ọ bụ ya bụ ka o si wee bido. O bidoro na nna mụtara Nsukka niile ka ọ bụ na anọkọtara agba ịmanye? Very good, ajụgodoma. O bido mgbe Nsukka malitere. Anọkọtara bido, o bido mgbe Nsukka malitere. Time immemorial. O nwere onye mmarụ kama na ọ bụ na ihe ndị obodo bido, ndị nna nna ha wee kwekọta na ga na-eme etu ahụ. Maazị Michael Omeje bụ onye Nsukka. Na abịa na Nsukka na abụ m onye Ezema. N'ime Ezema nwa na the part by village abụ m onye Amugoro
n'ime Ezema Nsukka. Ihe mere bụ na eziokwu na ebe anyị Nsukka kpamkpam na nwaanyị bube di a ga-ejekwu nwoke ọzọ ya bụ ịgba n'isi. Mana abịa na omenala na ebe anyị ka ndị be anyị si akpọ na wa dialect nke anyị bụ nwaanyị ịra di mgbe di ya dị ndụ na-ejekwu nwoke ọzọ. Mmadụ ịma na abịa na ọ dịchara mmadụ ama nwe ike isi ịkọwata ihe kpatachara na dịka mgbe ochie malite. Kama na ihe mere bụ na mgbe o jiri malite na anyị bụ this generation amaghị. Mana anyị bụ ndị ha afụtazịa ụma na ihe bụ nsọ ala na even na eje na Bible na nwaanyị ịkwa iko adulterousness na ọ bụ nsọ na Bible nwaanyị iji ekwu nwoke ọzọ ma di ya dị ndụ. So it originated maybe from the Bible self. Yes, oge anọkọtara ndị mara amarozi ihe bụ nsọ and n'Enugu Ezike na-asọ nsọ ofuma. So ọnọkọta mmadụ amarozi ihe bụ nsọ, onye lụọ nwaanyị nwoke ọzọ ịpụ ọnụ ụzọ nwoke ọzọ eduru nwunye. So ndị okenye that time wee lebere anya si na ka ha nwee nsọ. Ihe a wụ mma ka ọ bụ, ihe a all spirit all mmụọ ka ọ bụ, because onye ndị isi aji so ya bụ ihe ma na ndị isi ji ya. Ya bụ onye meruo ya bụ ihe. Yes, ọ ya nwa. Yes, o jide ya na ọ ya nwa bụ ihe ma na o jide ya. Ọ bụrụ mmadụ na ama na o mewezie ka onye ndị isi ji mmadụ amazie na ndị isi ji ya. So ha ji egwọta ihe a ka ọ na-echekwara ha nwunye ha. So na-echekwakwa ụmụ nwoke na-eji aji na nwunye mmadụ. Ọ bụrụ na iwu nwoke lụgo nwaanyị na-aji aji na nwunye mmadụ, ọ ga-ejikwa gị. Ọ bụgo na ha kwuru ebe dị aga nụọrọ onwe ha, mgbe ọ bụ jila ha ji wee bata ụlọ, ha ga-emeriri ya mmemme. Yes. Ya bụ na onye Nsukka nọ n'obodo oyibo nụọ nwaanyị kịta, ọ bụrụ na ọ nata, ọ ga-emerete ya. Dịka kịta m iwe si na Kristianity ego tinye aka n'ọtụtụ ihe, mana ọ bụrụ mgbe ahụ ọ nọgodo obodo oyibo, ọ bụ na ha lụcha mgbe ọ ji na-anata na ọ ga-eje ripọt na be onyeisi wee hụ nwunye wee mee mmemme anwa. Eme mmemme ahụ ka ya bụ nsọ na-ebido. Yes, oge aka nsọ ma na-ebido. Ka ihe na-eme onye mere ya bụ ihe na-eme onye anwa abaka. Nke mbụ, onye ma ga-anọkọta were ọnụ ya na confess. Nke ịbụa, o nwere ọya ga-anwụ onye anwa ga-eme ka ọ na confess. Nke ịtọ, o nwere onye ama confess dị ma ọ gbara. Oge a na-ejezi investigation ka ihe butere ara na-agbụ ya, achọpụta na ọ mere ihe dị etu ahụ. Ọ bụrụ na onye Nsukka o nwere ibe be anyị ebe a na-akpọ ibe agwa dịka ibe agwa nkwọ so o nwere ndị ga-anaghị asọ na ebe ya nwa, mana ewonsi ịbata be nke anyị a na-eme amadị be anyị ebidogo na control gị ịnọzọ under influence of that man maka ịtara ya many other things. Mana mbụ bụ na ihe o nwere ndị be anyị ga-anaghị ekwe eje maka ije Elugu ejikeleta nwaanyị for sure na ịmago na ha ọ bụ nsọ bụ ihe kpamkpam ha anaghị atara ya maka ịtara ya na ije ahụ. So most of ndị be anyị nọkọta ije Elugu ejikele ya nwaanyị o mechie some villages ọ na-abụ ile anya hụma na ndị anyị na-anaghị asọ ọ na-akpọ ụmụ ha maka ọ bụghị everybody supposed ije na like ije that place because ọ mago na nwunye ya nwa dị nufiri isi. Ndị be anyị emego omenala na once eliri ji na-eliri ji ọ bụrụ na ego bụ nwoke na-ejekwu nwaanyị ya nwa ma nwaanyị agwaghị na ya alịji na inwe problem bete nwaanyị anwa amagoro na ya alịji jekwu nwoke ọzọ ọ nọ na nsogbu. Ịma na ọ dị ọtụtụ omenala a na-eme n'ala Igbo, ọ na-abụ ekwulite ụmụ nwaanyị asị mbakwa na ha ekweta ha nke iji maatụ ihe dịka omenala nke ite ike ọkụkọ abịa sị gị na nwaanyị adịghị ite ike ọkụkọ ama mgbe ahụ na-abụ nne m megata nwere etu esi megata chọọ eke ọkụkọ n'ime ite ofe afọ ọsị m biko m kweta na ọmụọ tarịa ka nna m ghara ịdị ya nha. Mana nke a omenala nke nwaanyị agbana n'ezi na ọgba n'ezi onyewara anyị sị ka anyị jụọ ụmụ nwaanyị kedu ihe bụ echiche ha
n'ihe gbasara ya bụ omenala. Ọtụtụ n'ime ha ekwughị ekwu okwu mana anyị mechara anyị na nwada Chinemerem anyị makwa na ọnụbeghị di ahụ ejuo ya sị ha omenala bụ nwaanyị agbana n'ezi na ịgba n'ezi nsogbu adị enyi nwa ara. Ụmụ agbọghọ Nsukka ọ na-enyere ha aka? Unu kwetere na omenala dị mma kwesịrị ịga n'ihu? Kedu etu ụmụ agbọghọ Nsukka si afụ ya? Anyị ga-esikwa etu ahụ wee tinye ọnụ etu o si emetụta ụmụ nwoke ka ọ bụ sọsọ nwaanyị ka ya bụ ihe na-emetụta. A mara na ọ bụrụ na o metụta nwaanyị na o metụta na nwoke, mana nwoke gakwa na gbaa n'ezi, nwoke nụrụ nwaanyị gara gbaa n'ezi, ka etu o si emetụta ya. Chinemerem. Nwaanyị afụkwana nwoke ọzọ bụ na nwaanyị na-edi ọ dị mma na dị omenala dị mma na o nwere mgbe o ziri ezi ka nwaanyị nọ na di gbawa n'iro. So dị omenala dị mma. O de eme onye anụghị di affect na onye nụrụ di gbawa n'iro bụ ọ na-eme affect. Ọ bụ na ịnụghị di ime onye ọbụla sọrọ gị, ọ bụkwa na ị ma na ịnụọ di na ị ga-agba n'iro anọ na-atọ nọrọ onwe gị bụ unu na ihe ọbụla ị chọrọ ịnụkwara na di hafụkwa ihe ọbụla gbasara nwoke ọzọ na-abụrụ di gị. Ụfọdụ oge ahụ na-adụ ya onye ahụ ga na-aya onye ahụ ọ nọgide ti na na-eme ya as if to say na ime na-eme nwaanyị nwee ndị ọ na-abụ n'ukwu ka ọ na-adị na-eme ha onye ahụ ama ndị na-ekiri ụzọ ọtọ ịghọta. So onye bụchi ihe ụfọdụ ọ ya tukwego ọnọgide ọstọpụ ọnọgidekwe ditin ga-emegidekwe gị nwụọ. Ọ ka ma ọ na imepere ọnụ gị si na ihe dị ụta bụ ihe imere. O gwekwe mfuru o mere mana ọ bụrụ na ka bịa kpọwa emechara mgbe e chọpụta ihe na-eme the woman na ọ dịwago late. So emechezi ihe ụfọdụ emere ka o wee dị mma the woman aka nwụkwa maka na erere ana ana bụ ihe gbuziri ya maka na anyị mechara na chi ya azụ n'iju ese juzie ka ihe meziri na asị na ihe dị ụta ka nwaanyị mere si na ihe a ga-eme ka ọ dị mma ka ha stop ya the woman. So agachazie gozie ihe nicha ga-ego ka e wee mee the thing. O ruzie ka ọ for 3 days a ga-eje mee ihe ahụ nwaanyị anwụọ. So a na-sizie na onye bụ ihe mejọrọ na-ekwesịrị ire ya wee mee nsọ ya wee raa anyanwụ. So na ya bụ ya oge ndị Igbo lụkwara nụ Igbo zukọtara nụ UGWUMBA panijara nụ oge ndị Igbo lụkwara nụ Igbo zukọtara nụ UGWUMBA panijara. According to Kemushikwa na ọ na-ejide nwoke ma amaghị ihe kpatara because na ụmụ nwoke na-eje edu nwaanyị ọzọ mara mba nwaanyị onye be anyị jekwuru nwaanyị nliji dịka nwoke jekwuru nwaanyị nliji magwa manọlụ ji wee jekwuru ịma na ọnwụ ji egbu gị. Ọ bụ na ọ chọrọ ụmụ agbọghọ na hotel ndị ashawo something like that ọ ga-eme eme na ọma nwee problem kama o jekwu nwaanyị nliji magwa ama because most of the time na some women anaghị ekwe disclose na ha leji like eje outside ofile ịhụma na ọ bụ na ọ gwa gị na ya leji you are free to do anything you like with the person. Ọ bụ o nwere ịma some people na-asị na ndị isi adịghị arụzi ọrụ na ndị isi adịghị arụzi ọrụ but ndị isi na-arụ ọrụ very well but ọ bụrụ ozi ka iche na ọ ga-arụ. O nwere some people na-eche na mmadụ iyiwe ara before ndị isi arụ ọrụ. Ị nwere ike na-eme business bido na-ayi nwaanyị mmadụ business ga na-agbada it will cripple down. That's how it works. O ga-emeketa ịnwụọkwa. Nwaanyị a na-ekwu okwu ọ bụ nwaanyị nọ na ezike ka ọ bụ okekwe na ibi na mba ọzọ efu nwaanyị si ka ịdagburu. Ịbụrụ nwoke onye Enugu Ezike ị kwesịrị ijekwu nwaanyị ọzọ ebe ọ bụla o si. Nwaanyị nọ na di nwaanyị ọbụla nọ na di ya ifukwa nke na-anọghị di gị ịdị free imewe anything but nke ọbụla nọ na di ijekwe ya ọ ga-ejitekwa ya. Yes. Ọ bụrụ na ọ ga-eme ka like that ọ na-eme ụmụ nwaanyị nke yiba ya ara or something like that but ọ ga na-eme affect anything itinyere aka. Afụbekweghị m ebe o ji dị ire ka nke nwaanyị na Nsukka. Oge ndị Igbo lụkwara nụ Igbo zukọtara nụ UGWUMBA panijara nụ oge ndị Igbo lụkwara nụ Igbo zukọtara nụ UGWUMBA panijara. Ya bụ ihe ọka dịrị ugbu a enwego ụmụ mgbanwe ya na-eso. Mgbanwe dị na ya bụ na ọ dịghị eme immediately so people na-echezi na ọ dị arụ ọrụ
Because of issue of Christianity and the rest of them. And they married Mezi a lot of things. Like, can go no ezoku here the thing. The reason why they can not they are resolved. You watch closely. Obna make traditional marriage. All these modernization now, everything maya you fear. There was no communion. There wasn't any communion. Yes, anything because anything connection, any communion. That manya and a bunye, only hindi boji maya can a bunye madamaya can because all here communion. So, but tell us now, and they fruit juice, a butter fruit juice, on your back for your side. No communion, what any communion. I am a gonna. I will about my one egu. You can go now, mother, Antilia, Motosasani, or Arabo, on Aziman. Yabuno, or Zopabuna, no Murike, or na only natural Hayabu Hiji, gang on my. Oh, Yaka, some wine in me, but in my room, work a marono, you have can and no. To save themselves. But each all he had in Meru men and no. Unabayeni uno na imuno. Then unwe arrangements. Oborode na the woman. Okay, put the room manya special manya ungang. So to make sure they make communion. Because opening a communion, the only the is a practical something. Because only the reason why obuna na bando. Okay, but everybody at technology. What manya una no band. I don't know where on that means on where age column now. Ajụga maka a na-emegerie etu esi emegerie bụ na ndị obodo anwa ga-eji ịgba afa na nke ndị soothsayers jụọ na omerugo anị kedu ihe a ga-enye gị. Enwere ike gụọ mbeku, that is tortoise. Enwere ike gụọ ọkụkọ abụrụkwa ọkụkọ bụ na ọ bụ ọkụkọ ojii. Then na nri na mmanya ga-esie were mee the soil appease. Ihe mere bụ na-agbanwere bụ na na-eme n'ezuzo na abịa n'omenala be anyị na ọka bụ nsọ. Ọ na-egbu ọmụ maka nwaanyị bịara na-etuwa ụkwụ, that is ire adị. Ọ bụ na etinye da awe na nwunye ya na-etuwa ụkwụ dịka ire adị ijekwu nwoke ọzọ. Na nwoke anwa ọ na-eri nri nwunye ya anwa anọ ma na nwunye ya na-agba n'ezi. Nwoke anwa ga-anwụ. Nwoke kotere okwu mgbe ebe ọ bụ na ịma ọ ga-ama na nwunye gị na-eje to another place. O jeche weta ihe na erie. Echeghị m na anyị ga-akpachanwu nkata anya taa maka na ihe ha kwuru buru ibu. Ọ dị m ka anyị ga-ahapụ nke fọrọ ụbọchị ọzọ. Enwere na etu isi nọ na nwaanyị nọ na diza maka ma akụkọ ndị social media ka nkụ asị gị na nwaanyị nọ na diza maka ọlụ na o meta n'ihe ndị isi ya bụ na nsogbu ga-adịrị. Ihe a niile bụ akụkọ anyị na-akọ anyị nụrụ anyị ji wee gawa Nsukka. Dịka ị hụrụ Nsukka buru ibu, a na-akpọ ha niile Igbo Nsukka, mana ha niile abụghị ofu, omenala ha abụchaghị ofu. Kpatara iji nụ na onye nke Nsukka siri na ndị nnukwu Ezike na nke ha dị iche. Enwere ụmụ ihe dị iche iche dị na omenala mana ha niile bụ Igbo Nsukka. Mkpakọta okwu niile bụ na onye ọbụla bụ onye Igbo Nsukka n'ọdị na ọ da-agba n'ezi. Enwere ụfọdụ na-aga emebie ikekwe nụ na enwere ụfọdụ na-agakwa na nke dibịa maka na dibịa gwọrọ ọzọ gburu dibịa. Ya bụ ọ bụrụ na ị sonyere anyị na mgbe na-adịghị anya ị ga-afụ mpịachi nke akụkọ anyị ka emesịa nụ. Oge ndị Igbo lụkwaranụ, Igbo zukọtaranụ, Ugwumba panigaranụ. Oge ndị Igbo lụkwaranụ, Igbo zukọtaranụ, Ugwumba paniela.